Chiwetalu Ajochi. You are for Mazi. Ajochi goes to work for my. I ain't Ekene. I don't know. I got to. Hey, I want to meet you. Yeah, what is it? I get it over. I'm not because you were. And I'm a gin dive. I'm a woman. I got out easy. Oh, but the woman I could go there, my demon. Yeah, I went now. But I'm on my own goes in the key. There's the real. Eh? No, no. Oh, no. Okay. Oh, why one? Eh? But I am busy for that. Oh, no, the bow. Was one about. Why so going out? I have Rugondi. All they had him. In a giant book, I say, well, I got Kaija marne kiigwe me. Kaija na kiigwe manna biando imezanya. Ayo na kiigwe ayo wo kwe echicho. Ayo echi anya echi maka anya echi. Oh. Ayo eruri eji woke. Oh. Baba na mbana obodo kwunu na azu. Obi na me. Eje mo. Nti bi na odi masi kan na ase. Eje mo. Ano kwa na nke za adatie. Kena tani yegiwu makega na mini wange mboche. Mu ari kwe. Nzade joju no manya yego. Hey, ndebo ta yi jado nzo na ba so tiri mu. Ikene ri kumu ni na robo na. Ndobodo ni no onye kpalaka n'onu. Osigi no ebe chi onye ota no ike ni me. Buru ada bo buru cham. O kai sinje. Okay, mmụọ ha su n'ebe ndị chi anyị nọ. We na apụ. Na agaze ebe. Onyeocha no. Ikpa ha aka n'ọdụ n'ụtụtụ. Adị m ebe ochi Onyeocha no. N'ehi, n'oge ochi Onyeocha no. Ma ndị utoro ogo ma ndị mkpirisi. Adị na-ebe ochi Onyeocha no. Gburugburu adagbuo gburu jam. Mba na a ga-ama isi. A ga-eje ka a chọpụta ebe mmiri nọ baa opi n'obi Igbo. Anyị eje, ama mgburi oge. Igbo a na-eti n'ọkụ n'ọkụ, a na-eti ya n'ọkụ n'ọkụ. Anyị eje nọ. Anyị mere na ụlọ anyị mmiri ya. Mmiri anyị ga-akpọ. Only high the Lola. Even the Coca, maybe. I don't know. Grass, Nakaja. Igwe, Igwe, Mozi, the family, Ozi, Israel. We have talked about Abozi Hannah. We could be cut down, Bulawisi, and where you see Onyeocha? I know when I have a little goodness, she again, I'm my goodness. Hey, when I hear me, physical, you have a black of me, Iluan. Also, of Iluan.
ka anyị ghara ịfụkwa ha n'obodo anyị ụwata ụwa na-abụghị ụmụ Igbo ha chegharị sị ka ha jebu ekike alụsị ya ka anyị na-efe ọsọsọ ya bụ ihe ọ ga-aka anyị agbaghara mana ọ bụrụ na a na-alụsịba anyị nọ ebe ọ nọ ha na-eri ego ha ga-erigide desi esi n'ọnụ imi ebe ọbụla gbuo ya na abụọ anyị ga-achụpụ ha n'obodo. Ọ bụ ọsọ na a ga-achụpụ ha n'obodo ha ama mfụzi obodo a anya ọzọ mana anyị ga-agba mbọ ka anyị gbochie ndị dị ka ha ndị na-eto eto itinyekwa aka n'ụdị ihe ọzọ igwọbụokwu jiri ya hapụbụ ozugbo si igbu n'oge ka ndị fọrọ wee fọ n'udo nke a nwere erigo nne ihe mebiri emebi ọkarịgo igwe ihe anyị ga-eme kịta dịka igwe obodo ụmụaka na-ata akara arụ a jiri obodo eri nyeresi onye ọcha anyị achụpụ ha n'obodo a ise ọ ma ha gwenatara arụsị anyị ha ga-ele ha rere ise Village. Go. Wait, give us. Arụsị, give us. Gwagodi ya. Na achọpụtara nke dị ebe a abụrụ nke ezigbo ya. Ọyọtụ. Village. Bad. This one, good. Give us. Ọyọtụ, people give us. Oh, you mean I should give you back the map? Ọyọtụ, give. I've sent it back to her where I belong. N'obodo ezughị ezu nwaanyị ụkwụ anyị. Ọyọcha biko anyị ji isi anyị wee na-ayọ ọyọcha give Village week go ọyọcha biko give us map ọyọcha biko I told you I've sent it back to her where I belong. onye ekwe na-akọwagodo ya. No, tinye ebe ọ ga-anọ. You are black African camp progress. If you don't give your life to God and convert to Christianity. Hey! Now, I have to go. Hey, what else in a 1 year? No, you go, you see more wine. No, Hey! It's up. Even if I have been on what I have was about, I need to be before I get back. Tomorrow we continue your journey. I will give you plenty food and drinks.
this is a good opportunity to make money. I think I will contact the slave master. John? John? Please get me the slave master. So the villagers, who are the people, and the rest of the community cursed your bloodline. They cursed your great grandfather never to see good. Never would his offsprings taste success nor victory until they find and bring Ajochi back to other people. Ndubuisi. Life is full of mysteries. All you have gone through within this short period of time. Going to jail, being kicked out of your apartment by your landlord. All this are designed by Chiwetalu. All these are the will of your ancestors. Wise one, how do you know all these things? Because it's my first time here. I know these things through two ways. One is a history. Two, I also find out some things regards to you through Igbo people ways of finding things. It's called Ewafa. For your bloodline to get back to normal, wherever they are in the world, you must bring back the mask to your people. It's a modern day actually, but the mask must be returned to your people. Wise one, thank you so very much for this wonderful epic story. This, wise one, I was born here, not there. And in fact, my grandmother, my grandparents, grandmother and grandfather was all born here. So how can I believe this without DNA proof? See, you're a little bit skeptical. You don't have to be skeptical. Yes, you can do a DNA test, but you don't have time for that at the moment. Remember the word that says, blessed are those who did not see, but believe. You were born. Wise one, tell me, how do I break this curse? There are people who are destined to accompany you to this journey. One, Cassandra. Cassandra is destined to accompany you to this journey. Sarah and the nephew, Conti, are also destined to accompany you on this journey. The mystic, a priest of Imhotep, is also destined to be in this journey with you. Now, keep in mind that where you are going is an island that have to do with metaphysical world. It have to
do with the unseen words. Your battle is going to be 70% metaphysical. You must make sure that you return with the mask. A man of the future cannot die today. Dan, you are a man of the future, and you will not die today. I want you to understand that before this day, the gods of your ancestors has prepared you for this. Keep in mind, when the gods dress your armor and get you ready for a battle, nothing can pierce your body. Wise one, how am I gonna make that journey? How are we gonna make that journey? I mean, by air, by road, or by sea? I don't have any money to go on this journey, wise one. You will not be making this journey by sea, land, or by air. You will be making this journey through a portal. A portal only few knows of its existence. The map for this journey will be emailed to the mystic. Follow his instructions, for he has been in the island once. Listen to him. One more thing, no sentiments on board. Regardless of who is involved, save who you can save and leave behind who you cannot. But the gods knows the heart of man. Dandoki. In the name of Ajala, the supreme goddess, I ask the gods of your ancestors to be with you. May Chukwu Okike, the father of all and the creator of all, guide and lead you throughout this journey. Live long and prosper.